na-echigata aga azụ ọzọ na ezumike nke anyị dobiri anyị kwelu ụlọ nkwa na echigata azụ n'isiokwu anyị ka bụlesị nwa naanị iyi n'ezinụlọ kedu onye a na-aka atụ ụtọ ọ bụ nne ka ọ bụ nna kedu onye o si n'aka ya kedu ihe mere nya bụ nwa ji naanị iyi onye nwabụlisi isiokwu anyị na-anya ifu na nwata ọmalịcha nwoke m na ya na-abụ nnọọ eti igwe ọnụ kwuo ihe o yiri nya bụ isiokwu kedu ihe o yiri okwu bụ ihe o yiri maka abịa mgbe ụfọdụ n'ezinụlọ ụfọdụ ka ọ ya eme ịmana ka isi kwuo na nwa mee ọfụma ọrụ ụfọdụ ezinụlọ asị na ome ka nna ya ụfọdụ kwanụ ka ọ ya eme nwe ka o si kpa akpaja agwa nwatakịrị a ka ekwanụ mgbanwe na nwa nke a na-akpa agwa ka ndị ikwu nne ama m ebe mama ya si mụtala m nwa ndị papa mmadụ mgbaka papa ya eji na-aba mana gbọọ nwoke ji ọfọ jide oge ọ na-adịkwa m ka n'anya nke m ma ọchịchị onye kwuo uche ya ka anọ bebe nọ nọ ha krasị n'anya ụmụnne nwaanyị unu egbukwana m egbunekwa n'aka ndị ọcha ọ na-adị nka nwa ọbụla na Igbo ọ na-esikebe n'aka nne ọ n'aka nne ka ọ na-esi ekwulu gịnị wee kwuo ụdị ma ndị Igbo to n'elu si na nkịta ọbụla nwaanyị zụrụ na ọ na-eli akwa nkịta ọbụla nwaanyị zụrụ na-eli akwa maka ihe a na-ekwu okwu ya awụlụ abịa na ezinụlọ akwa a na-ekwu na enwere ezinụlọ isi ezinụlọ bụ nne wee na-esu ya n'azụ maka ọ na-eme ebele isi ntị eso nne wee na-esi ya n'azụ ọ bụrụ na abịa na ezinụlọ a ọlụ dịkarịsịrị papa ndị oyibo ji si kpọọ ọnya bred wina onye na-eje win bred wụlịa wee luo papa wee onye na-agba mbọ dobe na tebụl na ezinụlọ afọ maka ihe gbasara ụgwọ akwụkwọ ụmụaka ma ihe ọda aṅa ọ mama dịka ọ na-eme ajacha afọ akwụkwọ gbasa akwụkwọ nata ọ mama wee onye ji ejije nala ụmụaka asaịmentị ya na ụmụ ya anọkọ ọnụ enene asaịmentị nene ma onye ọkọpịkwara nootu nene deeti ma ọ dịkwa deeti wee kọpịa nootu ma ọ deeti mbọsị ya na-eme ka ọ dị nene ma asaịmentị nene ihe ọ nwetara ọ mama ka ụta niile adị maka ịnene ele ya afụma ndị nke silekwe na-eme asị gị ndị a na-agbakọ ọkpa na Instagram emesilekwe elu amaghị esi ndị ụfọdụ isi si coconut rice esie rice nkịta agụkọ aka oyibo tụkwasara gị n'elu ya ọ ndị awụ ndị ya emecha wụlụ nne ya azụ nwa echi gwa m ndị nne dị n'ụdị a onwe ka ọ zụọ ịmasị na ife agwọ mụrụ aghala ite ogologo onwere nne do na nwatakịrị nwa agbọghọ bịa n'ụdọ ndị ọnọdụ a onwere ka ihe ọ zụrụ dị mma mana ihe m ga-agwa gị ihe anyị kwuru bụ ihe mere ezinụlọ ji agba ghara ghara ihe anyị kwuru so n'ofu ihe mere ụmụaka ji emebi ihe anyị kwuru na-egosi na ọtụtụ n'ime anyị a na-achọ igwe nwaanyị eziokwu nke mbụ na ikwuru wụ na ọrụ dịrị nwoke na ezinụlọ wepụ ga-akpata ihe ụmụaka ga-eri ọ ya akpata ọwụlọ na ịkpatachazi ime n'elu anya ya akpata mana onye ndị nne a kenesi jidekene ndị a n'aka ana m abịa ndị nna anachakwa nkịtị mana si jide ndị nne n'aka ana m abịa o nweghị otu nwatakịrị ga-esi mebie n'ezinụlọ gị were ụta nye nwaanyị o nwere nwatakịrị ga-emebi n'ezinụlọ ile anya ya wụrụ maka nna ya ka o ji mebie mgbe ahụ ewu nwoke ya wụrụ na ọrụ dore gị n'ụlọ gị wụ tinsa gị mabara moto gaa chọta ihe ụmụaka ga-eri chijie gị lọta gị rie nri gaa bara n'ụlọ gị gaa hie ụra gị hapụrụ nwunye gị ọrụ ilekọta ụmụaka n'ezinụlọ echi nwatakịrị ahụ mebie ma ụmụaka emụrụ mebie n'ụlọ gị sị na nwunye gị ọ bụ ihe jọgburu onwe ya ị ga-eji maka na iwu nwoke na ị na-achọta ihe ụmụaka ga-eri ị ga-eleba anya ihe na-eme n'ezinụlọ gị o kwesịrị ịpụọ gaa ọrụ ahịa na-aga ịlọta gị jụọ nwunye gị sị kedu otu ihe si gaa makwara na obodo anya bụ Naijiria taa na nwoke na-arụ ọrụ nwaanyị na-arụ ọrụ n'ihi na ọ na-eme nwoke pụọ gị chọta ihe ụmụaka ga-eri nwaanyị apụkwa igi nyere di ya aka ka chọta ihe ụmụaka ga-eri n'ụlọ eji asị na ha wụ ndị enyemaka kedu ihe ga-eme mgbe ahụ ị pụrụ nwunye gị apụọ gị were ụmụaka ị mara m kpọsara onye nlekọta nọ n'ụlọ onye ahụ etinye aka na-emebi ha ụbọchị nwa ahụ mebiri abịa were ya bụ nwaanyị nọ n'ụlọ na ya mere nwa ahụ ji mebi ya ọ bụ ihe jọgburu onwe ya n'ihi nke a kedu ihe kwesịrị ime ọ bụrụ na iwu onye na-arụ ọrụ na-enwe ohere nwunye gị wee na-arụ ọrụ na-enwe ohere o nwere ọtụtụ ohere nọ ebe ahụ na ụmụaka na ụmụrụ ga-eme ihe otu ha si mee gịnị otu ha si chọọ n'ihi nke a ihe unu kwesịrị ime wụ
ofu onye ga-achọta ihe nke ọ ga na-eme ka na-enyetu ohere iji lebere ụmụaka ahụ anya, n'ihi na o nwere ihe a na-akpọ peer pressure ebe ụmụaka nọ, nwụ ihe ndị ọzọ na-eme na-emetụta ha, ma ha kpachara ya ha echeta ahụ menwe ya. Ịpụọ n'ụlọ n'ụtụtụ nwa ga-aga ụlọ akwụkwọ, ọ ga ebe ahụ o bu n'obi na nne na nna ya nọghị ya, mgbe masịrị ya lọta ya ọpụ ya o mere ihe ọjọọ dị iche iche ya ọ gawa. Ịlọta n'ụlọ ha eme ka ezigbo mmadụ, gị lọta ha ekele ha, ị gaghị ajụ ha ajụjụ, ị gaghị eleba anya n'ihe ha na-eme n'ụlọ akwụkwọ, ị gaghị akpọ onye nkụzi ha jụọ otu ha si na-aga. Gị onwe mgbe ị ga-enwekwa na ohere gị si na ohere ị nwere ha bịa gị chụpụ ha ka izu ike, a gaghị agwa gị ihe ọbụla. Ọnwụ ihe jọgburu onwe ya, onwe ihe ga-eme ka ọ dịrị otu ahụ gị si na ọwụ nwaanyị ka o tere aka. Ka m gwagwa gị, o nwere ihe ọzọ na-eso n'ịzụ ụmụaka. Anyị akwụkwọ nsọ sịkwana na ndị awụ onye inye aka, ọkwa na nsọ mkpịsị ngụgụ anyị ka esi ka ndị a. Kedu ihe mere agwala Adam na ya enye onye inye aka. Ka m jụọ gị Enyezi onye inye aka elu ukwu agbaghị. Kedu ihe ga-eme nwatakịrị ahụ mejọọ ya ọwụrụzie nne ya mere o ji mejọọ? Chere ka m jụọ gị ajụjụ. Den ọ bụrụ na nwaanyị ahụ ejizi ike zụta ofu n'ime mebi ha dị 4, ofu nke ahụ meziri emezi, gị nwa na onwe gị nwu nwoke ị na-anụ ya, ị na-enyere ya aka, nke ahụ meziri emezi gị kụrụ n'ọnwụ nwa gị, gị kụrụ na nke ahụ wụ nwa gị, ọgwụgwa gị zụrụ ya, nwaanyị ha azụta ofu nke ahụ dị mma na ị kụrụ n'ọnwụ nwa gị, zụọ onye a na-ekwu okwu ya asị zụọ ọnya ịma elu asị Chineke na-azụ nwa dịka nwa si n'elu da igbo dị Chineke azụ anya ụtọ zụọ ọnya ọkwado okpofu dị mkpa na-azụ ya, ọ dị mkpa pụọ je okpofu anyị wee fezụlụ nya ahụ. O kwesịrị ọwụli n'anya ihe anyị na-ekwu ọ ga-abụ ihe jọgburu onwe ya, ma ya nwụrụ na ebumnuche gị dịka otu o si dịrị nwa ihe ị ga-eji hapụ ezinụlọ gị, n'ihi na mgbe ezinụlọ ahụ mebiri onye mba a ga-atọ ụta. Na m na-agwa gị ka ihe a ga-ajụ onye mụrụ onye a sị na ọnwụ onye dị ụta, sị ọ na-akpakwana agwa onye dị otu a, ị jụọ n'onwe gị ihe mere ọ na-akpa agwa onye dị otu a, n'ihi na ị nweghị ohere iji were ihe ga-abara ya uru were zụọ ya. Anya gị nọ n'ịchụ ego, ọ bụrụ na ijitacha ego ahụ ụmụaka ahụ emebi ya, onwe ya ahụ ọma ọ ga-ebutere gị. Ka m gwagwa gị, ana m asị na onweghị nkọjọ ihe anyị ya na-emewe anyị lụọ chụọ ego ọkara, anyị anatabịa mee nwanne chigakwa azụ je chụọ ego ọkara. Kedu maka gị nwapụrụ n'ụtụtụ gaa ọrụ, a na-achụ ego nwunye ga-apụọkwa gaa ọrụ, gị lọta ọrụ ahụ, nwunye ga-alọtakwa ọrụ ahụ, bịa chiere gị nri, mere gị ihe na-emechi ihe ụmụaka ga-eri, ụmụaka emebie gị na ihe mere gasị ya kwụsị ego ọrụ ahụ. Ekwukana nke nwaanyị na-alụ na ndapụta ihe ọ na-emewe elu iwụlụ ụlọ nwatakịrị nwaanyị mụ ife mgbe ị na-alụ ọwụ na ị na-alụ n'ụlọ ọba ego. So ihe na-ekwu na nwatakịrị ọbụla mebiri na-emebi n'ụlọ na ọwụ nne ya. Mba, ọbụla na egekwo ntị asị ndị nnu na-emelụ akụkụ na m isi n'ụzọ. Amaghị m ka ị na-achị ịlakọ m na ndị a na-ewe kọịkọ imelụ amalụ n'ụzọ. Adịmasịkwa na nwa ọwụ na-emebi n'ọsọ ndị nne ka a ya ụta, kama na ndị ụta ka dịlị ndị nne. Onweghị onye ụka ka adịrị, ụta ka adịrị nne na nna. Ụta ka adịrị ndị nne. Maka ndị a kwesịrị ị na-aka nọ nso. Ị ga-eleba anya na ihe mere nwa ahụ ji mebie tupu atawa ụta. O nwere ike na-esi nna n'aka, o nwere ike na-esi nne n'aka. Onye ka na-ekwuli ndị oyibo si majority carries the vote. Wee wụli ya na majority na ndị ọnwụ na mebiri majority ya na-awụ mama na ụmụaka n'ihi. Gịnị ka a na-ekwu? Igbo ndị ọma ejeje mbụ na afụgo na onu anya adaba n'enu nwoke ji ọfọ jide ogu abaghị bibekwu nke adịrọ m mma mana ka adịkana ka anyị dobere nwe obele ezumike kwa maka nye okwu nwoke ka o si gbanitebe na anyị dobere nwe obele ezumike anyị chigata azụ anyị akapị anya okwu ọnụ na-aga n'ihe maka anyị ekwu ka amalụ ndị ụta ya aka dịlị ma ekwucha anya okwu anyị lọtakwa ya ekwu ya ụta dịrị ha. Sonyere na anyị ka anyị dobere ya bụ ezumike anyị na-echigata azụ ka anyị kapị anya okwu ọnụ.